Miss Anna TV. Nnọọ ụmụ akwụkwọ, anyị si n'isiokwu anyị taa bụ okwu bidoro na a. Okwu bidoro na a. Today we are going to be talking about words that start with letter A in Igbo language. Words that start with letter A in Igbo language. Okwu bidoro na a. Okwu bidoro na a. Anya. Anya, eyes. Anya. Aka. Aka, hands. Aka. Azụ. Azụ, back. Azụ. Afọ. Afọ, stomach. Afọ. Akwa. Aqua, cloth. Aqua. Aziza. Aziza, broom. Aziza. Aqua. Aqua, egg. Aqua. Akupe. Akupe, hand, fan. Akupe. Azụ. Azụ, fish. Azụ. Ndewo ụmụ akwụkwọ, ka m kụọrọ unu aka. Imeela. Ngwa n'ihe ọzọ anyị ga-eme bụ ka anyị mụgharịkwa ya ọzọ ka anyị nwee ike ghọta. Anya. Anya, eyes. Anya, eyes. I want you to repeat after me. Aka. Aka, hands. Aka, hands. Azụ. Azụ, back. Azụ. Afọ. Afọ, stomach. Afọ. Aqua. Aqua, cloth. Aqua. Aziza. Aziza, broom. Aziza. Aqua. Aqua, egg. Aqua. Akupe. Akupe, hand, fan.
akupe, ndewo. Azụ, azụ, fish. Azụ, ndewo.